Onyu na nonu mmadu ebunam amadi abanteja bo papa mo ko mmadu ebunam no maro nya ya onye bu chief nenu ha nobody timoda egwu jala onye bu chief teja na ushona aluze ko wanteja igara telabo igara telabo onye manuwa onye munebo kankolo na akiko note wo mboji mere mma igara ilwa tejabo ilwa na pulo igafu esi azamadi apa na manuwa igana basiri ike no bia geje boye gara ofu nwaka nwana sa igana nwana igana telebo milina salor igana milina salor zebo igana telebo milina salor aluze kunjane kage igana telebo batiri kiwisha isi na fulo milina salor alula yesi esina munebo elu amade aba nukuna de primary school elu amade aba ya bobegala bonye buchi ane magwegada egada chief Patrick Wicha love your neighbors love yourself Patrick Wicha olomelu line kankolo na akiko igana sibulo wakwachalezi oti receive light kanyeji abujo ima na oku mife igana tiela oku sinamu nebo sinamanu nwe lomari aba igana papulu mmiri whatever interamo igana osemana akunugo madu eweteneko igana meya igana ojokwa mogo ojimiri amogo egogi abego mmiri imana mmiri ala tarata igana zehemu wana mwana igana telabo dejeyo CEO MD Jovi Hotel Tejabo Jovi Hotel Igada Teje Amadi Abakolola Magnificence Enterprises Magnificence Oil and Gas Limited Magnificence Agro Farms Limited Magnificent Boutique na London Igada Tejabe Ibane Kwiba Diwe Senesia Igada Bogwida Okanwa Founder Skill Empowerment Initiative for the Development in Nigeria. Recent interest in diaspora. I can there's a God of Japan. I am a work on my liver. I am a work on my liver. You got one number. You got what
Mana choke wada Okere ke wicha Ekume ko wana me no se wa Alo no di Even jaka nayi Yelu laben na bolyo wo disibam Mana chose moya kenna chan watala go igara na wait ona woman awal lodge baya bolyo igara wal club baya de na bweku igara wana alwo dejero igara namba tade wo aina kana wuye gara Mrs. Joy Atin watching over it's your man Mrs. Joy watching over you gotta say more connect you so what also dear man he's a fine he's a good man he's a good man he had Ainakana adegada Aizakanada adada Apage simo kenekyo adegada The first daughter Aikanalu Divana Chidimma Chiwaba Aikanalu The first son Ibuzo Tobi Mate Mba Ika Maka Papa gese muka no Oga dilo Ainekane our second son Daniel Chidubam Chinwuba Daniel Chinwuba We got an anokamara seven. Daughter Mona Chimwa Mona Chimu Chigo Moba Mona Chichi Oba Enakane Ego Mona Chimo Ganji Protizio Alusia kuona Leo shona mwana Kaiza kana brothers Chief Linus Chimova Linus Chimova Orimili Tajabo Igara semo kanakyo Nimese wana Dejenio Orimili wane gara Ainakana Mofliko Enterprises Expander International Expander International Market in Lagos Ayikanali Market in Lagos Aikana France Ainakana High Chief Amaka Amaka Kongo High Chief Amaka Omama wa na namu High Chief Ikana simu kanekyo ni Brazil ya Aya meta namu High Chief now Ikana simu kanekyo Magabalu Chief Chuba Benjamin Chiwoba One ego kaina no kamuna mama The tallest man Tallest in Wakamuna Sebili Agubona na Tajabo Agubona wanted Do na Achibala said
agụ enu aka mụ na-eti ego na-ejeni o uche na-esi dị enu na n'ugbo uche na-esi dị enu Akwa Balogun the palace in London ayi keneli ayi teje jego ayi teje walifa igada simu kenegio magadele wana aswafi ego na London ina aswafi ego na London ina exchange ego na agbawa oli ego nya mali Ijebu oli ego nya malu kanta agwa gị na exchange ego Muna mukalega Nejano Ainaka na chino sanaka CEO Rimlight International Aikana Rimlight International na London Rimlight na London na Monday Aija kenan na monde ebe kwedika na monde na bagala na monde wa baga CEO Obus multi-millionaire Obus multi-resources Global Limited Obus resources Limited Global, Ainekana, Chief, Sir, Mike Wakalo. Amala Roy no Mambala. Papa Tajaba. Whoa, Legend. Amala Ramoy no Mambala. Papa Tajaba. Anima Woko. Kada teresim kanan panteje Chief Mike Wakalo Ika bichilezi Ameloro yino mambala CEO City Center Construction Aqua City Center Construction Company Limited Amala Rawa Sigwe Kataplo Maza Papa Tajabo Alusego Nebekene Kataplo Maza Oji Neplong Amala Rawa Yina Mambala Alusego Nekeneke Papa Tajodo Natamu namo natagwa mama Ainakara Chief Paul Nayali Akuna Chamba Tajaboko Akuna Chamba Tajaboko Chief Paul Nayali Ishi Amawagana Nabo Papayus Igwa Mikolobia Dejania Okuma from one ammonia Okuma from one ammonia Agora Shamba Prophet Victor Wachazana Victor Wachazana Prophet
onye lụọ ọgwụ ọfụna onye mụma Peter nwanne m bịa ọ dawala ọchị nwa chọzara m onye mụma onye bụchi egere Peter ejima nwoke na nwaanyị anyị kenere igwe mmụọ anụmanụ nne bụ JP Dejere anyị jeke na Okechukwu oke Foresight odogwu nwere anya n'anọ odogwu nwere anya anọ nwata gara Foresight nwere anya n'anọ managing director anyị na-ekene ya Patrick Chukwu nwokumefura Patrick Chukwu nwokumefura Don Bigi agwa nwe gara ma ndị bụ igwe na-ekere man nwata gara ma ndị bụ igwe unu echekwazi unu eche mma o maka onye si ejide koji mana oji mma degwenuka unu ji anya na anọ n'ejenyo igara si mụ kene ndị ikwu nne ya ndị ọrụ kari ebe amụrụ mma ya ịma na mbọsị o butere ama ọkụ bụ ịgara na-ebi na-atọ ka o ji wee jibite wee welu ebi na-atọ wee kere ibite si na mụ bọrọ kari wee banye Oyiko family ka o si bịa ndị ọrụ kari ị gara sị mụ kene unu ahụ ndị ikwu nne ya ọ sị mụ kene ikwu nne ya o butela ama ọkụ eresipụta ama ọkụ ọ lụrụ hotel na Mariaba mana ịma na ama ọkụ ikwu nne ya niile ị gara meresara aka edosi mmesisara aka ibe adịla anyị mma onye ọbụla ji ekwu nne meresara aka maka ndụ gị ọkwa na Oyiko family from Oyiko family ka ị gara si wepụtara ị gara Oyiko family na n'ugbo egwu ndị ikwu nne ị gara si mụ kene ndị anata ọgwụ ị gara si mụ kene anata ọgwụ ejikred na ntejabụ ọgwụ ị gara ebe anata ọgwụ mgbe eji nata ọgwụ n'ọba kedu ọma ị gara nna dịka oge bịa onye nyere nye ya ị gara ntejabụ papa nnekwu zehi negere m ị gara ntejabụ ibili nredi nwanne ahụhụ onye na-ajụ gị ada n'ọnwa n'ibe ya ị gara ibili na ibe na-agụ ị gara onye eju gị bọtụ ịma na-alụsị ego bụ okwuchi ya gara nte onye eju gị bọtụ okwuchi ya ị gara nte odogwu ego agbali egwu egwu nyere ọnụ mmanwụ kenere gị gara Patrick chi nwanne m bịara Patrick wuchi nwanne m ga gelengele m na-abụkwu na nkụna Ogala